sometimes I mean he's in a tail box. A tail. You can keep them ETL. A tail. A T. A tail. Oh, Tanisha boy began. Ndị niile gị na ha so wee bịa ọrụ ebe a etinyechana m onye ọbụla ebe ọ ga-anọ mana nwee ebe mma m ga-etinye gị echegidere m onwe ihe ebe mma anti ine hụ nsogbu akụ ihụrụ mmiri na niile n'ebe na tinye m ebe ka m na-elekọta ya puulu nke ha na-akpọ puulu tinye m ebe na ka m na-elekọtara gị ya ka m gwa gị mgbe m nọ n'ụlọ anyị ana m egwu mmiri gogwo ana m egwu ide mmiri ana m egwu apịtị mmiri onweghị mmiri na-egwu aka ịmụta mmiri na Owerri ana m egwu ya gbaghara ndụ mpụta na-etu m anya ndị otu m na-ebuli m elu isi m na-ebu ha na-ebuli m elu onwebe mmiri na-egwu agala m competition na Abuja lọta hapụ m ebe ka m na-elekọtara gị puulu na agụchara nye m ọrụ ka ahụ. Okay, ọ bụrụkwa a bad idea because onwe bụ onye mie pool a n'aka ebe ọ na ịmụ egwu mmiri ọfụma ngị ga-adị in charge of the pool. Thank you. Ekwekwana ka mmiri rie mmadụ asọ ịmụ egwu mmiri ọfụma onye mmiri dị ka ọ na-achọ iburu ijide ya ịmanye n'ime mmiri ahụ kpọpụta onye ahụ because ọ naanị pool ahụ ebe mma m na-etinwu gị nke na-achagharị anya otu a ọ gịnị mere? Aunty biko oge ahụ m na-egwubu mmiri o nwere ihe mere ni achọghị m ikwu ya ugbu a biko nwechiri ike itinye tụmụ ebe puulu kwa ụmụaka ka m na-elekọta puulu kwa ụmụaka ka ụmụaka na-egwu ka ụmụaka na-etotebi eto ndị ka ewu saiz m ndị na-ebichabe saiz m ka m na-elekọtara gị ebe ahụ biko emechaa ka m gwa gị ihe ahụ mere mgbe ahụ ihe ewele gị. on the machine. I can wait for data. I put Lanagan at daycare. And then launching boss ago. We don't need to jungle. I get a secret. We pray. Secret. How much you better on emotion? I'm going to go from 3 to 3. Yeah, we want here. See by the kid to man, the young guy, see by new data. Secret. Secret. Young Nana, I'm not going to ballet. Couple to look over. Make sure no. Make sure no. As in what I can about when you make it. When you want to go like now, not Tonica Tuka. Oh, yeah, when Meloji Santa Shipa. Oh, yeah, Bob like now, Garieba. Now, Chopogonoka. Afuyaka, busybody. Afuyaka. You man get no one. Papa. We pray. Imo. Tangwagi. Oswilegi. You know, Mahadum Igra, Wingham Gra. Ebe, Ejum first class Putana, unit Mahadu. Bam! Ibariam, Mwalilu, Zaga country. Wow, we were annually saying, I look them down on you. I look them upper on you. Call them down on you. I look upper on you. I didn't make blame, him get blame. They were the one thing for Maricam. They were them young no woman, man. Not looking at them. Brief academies. The name of the grade. Remember, you were out about a baby shop. And because can we read like water? Can we read it? Make a mirror like water.
A year in river. A year in water. Achem no na there and one Mary Moon serve on Madunia. Yeah. Please, excuse me. What's this? We ordered for chicken pepper soup, not goat meat pepper soup. Oh my god. Oh my god. Chicken. Gosh, really? Oh my god. Yeah, with what? I know. What is I'm not come on you. I'm not got all of it. Cheru. Can you even email kita? Eh? Give me email kita. My home. I got a man a drag on. My boo. My boo said he would say chicken pepper soup. Like none no refolk when he said it. It's a way down na marebe fasiri you know. Gosh. That na agbago. You know the shame. Unu na be the shame na ndon. You may go na the pepper soup. You na we go again na ga me. You me boss. I'm making them a boss snake for go. What can the pepper soup? Hey, just holiday. I can't watch you insult my woman. Okay. It's my wife. I got not your wife. Boo, this guy. Because I want the name of the class. I am go tell now. That is your wife. Boo, this guy is saying so many other things. That was she. It's okay. Boo, I want to leave here. See, I'll make sure you are sacked in this place. Watch me. You see what I'm Nice doing. day with no value. Where you out of your mind. This guy talking manager, I'm who president. Because I need to go. Why I need to go? She last she know the area. Nonsense. Thank God, Nepal. I say, could wear my catch. I don't know we see and got. What an hour. You clear my hotel, keep on. Banga na question soup. No Bob and that time. Only a nation. Only on the red. Man, I bought in hotel. Just a judge, much of women are trying to gamble the group. So only man cham. Woman no men ga ngo. Ya na enye nwa ya ni ha kwuru bia. Ha ba na arịa gbo nwe ha ka no kwa na ele ha. Ha ma no ngo. Laba. Chefo monet hu. Chefo gini. Monet. Akpaba ụmụ korobịa na afa ga n'azụ. Nwa ụmụ obere ndị otu kpake ha akpa ndị kwa n'ofe ha akpaghị ya na akpa ji akpa. Wallet. How are you not there? Ele the wallet. Ele the wallet. I'm totally. I won't be elu table ngwa ha no ngom. Mecha wo. Aya wa ha there. So ele hunu ji bia igwa. I say you informate. Ihe gini. Informate ma. In that case, hunu ga dere statements. Hunu ga dere statements. Onye ga ede kom de. Sa gini mekwara m. Any high. Amere Ihe unu na-ekwu unu ga-etinye ya n'akwụkwọ. Unu nyere m wallet ahụ. Ya wuru ihe ya ka dị mma ka onwe ihe unu wetara then statement. Onye ga-ede kom de unu. Hey. Muta for name. Omega me. Omedemo aga m ede depe otu ihe. O was aka. What you know? Hey. Muta afọ me and me was stomach group. Madam biko e wuli wa maga wo po shan ma. Ngwa. Bịa de. Onwe ihe nọ n'ide akwa ihe derede. Onwe ihe nọ n'ime ọwụ se nwere m ọsọ aka. Ya wo what you know?
Sebapụ. Thank you. Chọtakwa wallet ahụ. Ego na ike lele hand rubber apan ya wo ka ege ji megoro nwoke na ihe omere anyị ọkwa ji na ya nwere ego pụta egbe ndị mụ na ga abụọ na anyị na-ebu cadness a were igbere na-aga n'ime environment this time around anyị ga-eji post na megwara ke madam nọ nga asa eme manager we would the manager ha I go to you what do you know Awara na agba Obia jai I say ayahu dia ayaga ban he not now not ever wara onyo ngono kan e mgba gi nya ya na abo ye we watch the ha bo ka so hey ihe wallet ahụ m si unu nye m unu si m na ọwụ unu ji let woge nye m wepụta ihe ahụ Awara na agba ya iji wallet. Aya hu the wallet. Ya wo ihe iji nga handbag. Ị ma na ama m na unu ndị oshi. Ama m na unu awụghị ezigbo ndị youth corpers. Ihe m ji kpọrọ unu na hotel a wụ because unu na-eme m obi ọma. Gịnị? Agwa m na na-enwe BP. Mana ugbu odo na manya na unu ndị oshi. Anụrụ m na ihe a wallet ahụ. Abịara m ugbu a were anya m abụọ hụ ya, unu nye m unu eshi ọnwụ. Unu ga-ala. Mụ na ala ha na ama akpọ polisi. Ele nọmba DPO. Ele nọmba DPO ahụ. Wasunu ndị oshi. Security. Scream now. Kwe hona number ị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number direct number gị kpọ ha anya is either I pick it or my PA will pick the number ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme biko obi alụla gị mmiri asụla ngọngọ enwe n'aka chịchịchị enwe n'aka mgbakijide mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị because anyị nwere a lot of things to give to you anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị kwanụ di lụrụ ya na maintenance asọrọ ya bụ mma nwaanyị so biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anokute Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri anyị na-asị ka amara Chineke kudo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma ụmụ Igbo niile n'obodo oyibo anyị na-ekele unu ngọzi ukwu na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị.